Chineke mata na ego agaghị eche gị n'ihu Chineke kama ọ bụ ihe nke i mere. Hallelujah. Amen. Chineke nke mgbe ebighị ebi malitere n'ụdị galapụ ụwa gị wee dabere n'ihe a na-ahụ anya n'ọcha na ledara aka mmadụ kagbọ. Achọghị m ego onye bụ
dịka ọ bụ ọchịchọ nke onye ire ahụ bụ ekwensu, ọ talaworo m n'iyi, mana ị mere ka m dere site n'aha ọkpara nwa gị bụ Jizọs. Papa m, ekele m gị ka ịma mma niile na ugwu niile bụrụ nke gị n'aha Jizọs. Amen. Hallelujah.
gbara n'ime oke osimiri osimiri ga-agbọ ndị niile ọnọdụ nwanne m anya n'elu ụwa na-ele gị o mgbe ị na-agara na mgbe ị na-ekwu okwu na mgbe ị na-ebi